Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo. Asị m ka chi tata bụ afọ fọtara anyị ihe ọma. Anyị ga-ejere obodo n'ara obodo. Asị m onye chụwa anyị ya daa. Asị m na akịkaka ya ma anyị jijiji ya ma anyị. Asị m na anyị ga-azụ ka afịa na ya ma ana ka afịa. Asị m onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ n'ọzọ ya anwụ. Asị m ewebere ugobelu nke si ibi ebe na ya gosi ya ebe ọ ya ebe, ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe nkwukwa ya ọhịa nkwuru. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụoro anyị ome. Asị m na ụbọchị ihe ga na-aga okporo ụzọ na ụkwụ anyị apụ anyị ama. Asị m ihe na-eme na be ndị ọzọ ya mee na be anyị. Asị m anyị gboo n'ihu na anyị ga-ebute mma, anyị gboo n'azụ na anyị ga-ebute mma, anyị gboo n'aka nri anyị ga-ebute mma, anyị gboo n'aka ebe anyị ga-ebute mma. Asị m na anyị ga-ede ude maka na ada ụka ibe na ọ na-agụ akwa. Asị m onye sị na ife anyị na-eme ama enwe isi were isi onye achị ya ka ihe anyị na-eme wee nwee isi ise. Abụ m onye nke gị Eze-Ana Ugochi tubelu na Oraifite nwa Adama anyị na-akpụ alụ. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu Odinana temple na Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụ ndịbịa bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. N'ụtụtụ tata bụ afọ, ejego m na tempụl jego ọfọ n'isi ndị enyi m niile si na ọmaka ya emere ha ncha niile. Ndị niile na-egburu mma anyị ji arụ ọrụ na tempụl anụ, ndị niile na-aga ọfọ for 21 days m kwuru ka a na-agọ, na-asị ụmụ Igbo gụwakwa na ọfọ. Ndị Igbo na-akpọ ịga ọfọ ikwubi okwu, mana ndị ụka ọbịa na-akpọ ya ikpe ekpere. Ma ị kpọrọ ịga ọfọ ma ị kpọrọ ikpe ekpere, ofu ihe a ka ọ bụ. Mana ihe m kwuru bụ sị gị, mgbe ọbụla ị na-aga ọfọ echefukwara iche ihu na east na onye agba ọwụwa anyanwụ ebe ihe ọma si abịa. Kwukwasị maka ndị na-ewugoro ọlta na ọ dị nnukwu mkpa. Ana m agakwa ọfọ n'isi ndị enyi m ndị na-ahụ nrecha vidiyo anyị ha tụsara ya ndị ọzọ. Asị m na ụnụ ga-adị ka echi maka na echi adịghị agwụ agwụ. Ise. Ihe nji maka ya bịa n'ụbọchị taa bụ ka ọmaka mee. Ihe m bịara ka m kụzie n'ụbọchị taata bụ how to break the yoke of negativity. Etu esi egbubi mgbudi niile, challenges of life, ihe mgbu niile, ihe nwane niile dị n'ụzọ mmadụ. Nwere na-agba gị onye na-ene m anya, yes gị nwa ọ nka m na-ekwu maka ya. Mgbe ihe mgbu nọ n'ụzọ gị, mgbe ọ na-abịa ịlụcha ka elefant rie ka ọkụkọ, mgbe ọ na-abịa ịlụcha ọrụ ka ọrụ kwụọ ụgwọ ya arụ ya akwụghị ụgwọ, mgbe ọ na-abịa ịkpọwa afọ ị na-ele iru ebe anyị na-achụ ijiji, ndị ọzọ a na-eleta ego na-etinye ego na akpọwa eleghị ele. Ịbụ onye na-azụ ngwaahịa nke ndị mmadụ ka ndị ọzọ gafee nke gị ruo nke gị ejide nke gị. Ị na-anọ ọnwa ụbọchị nwere ihe iletara ego abatara n'aka nke iji na-eri ya eri. Ịbụ onye nọ na biznes ga-adị aga aga. Ịbụ onye nọ na-enwe ihe mgbu n'ihe ọ bụla ị na-eme. Ebe anụ nkwụ si gaa, ebe anụ nta si gaa, ịga nke gị ọ bụrụ nsogbu. Ị bụrụ onye na-enwe nsogbu na ya biznes, ma ọ na-enwe nsogbu n'ihe ọbụla ị na-eme, ma ọ na-enwe nsogbu na marriage gị, ma ọ na-enwe nsogbu na ngwurube nna gị. Ka m gosi alụ some of the challenges of life ọ ga-agbọbụ na ọ na-eme na ndụ gị, ịgba na nkịtị. Ị bụrụ onye na-enwe promise and fail, mmadụ kwesịa gị nkwa, olu ka o mezuo nkwa, akụkọ abata na ya. Ị bụrụ onye na-eme rise and fall, ma ọ na-eme na ngwurube nna gị. Ngwurube nna gị bụrụ ebe ọ na-abụ ịmụta ọmụmụ na-abụ talk of war, ma ọ amụta nwaanyị ọ nọrọ amụta nwoke ọ nwụrụ. Ma ọ ngwurube nna gị abụrụ ebe ọ na-abụ ife ọma adị abata na ngwurube nna gị. Ochie ụlọ dịbara mgbe gburugburu ọ ka dịbe nna gị. ịgbacha mbọ ruo mgbe ị zuru ihe eji eme ihe ọma, ihe ya eburu ego ahụ ya ama
ị na-arụ ọrụ na-arụta ego mana ị mara ihe iji emepụta ọrụ mgbe ị ga-eji wee gboo mkpa ofu ọnwụnwa abịa ma ị bụrụ onye uke na-eso mmerụ ahụ ịbụ ị bụrụ onye ọnwụ ike dị be nna ya o nwere ngwuru ị ga-eje ha dị atọ atọ nwee ngwuru ị ga-eje abụfọ ha gụọ mmadụ na-abụ na ịtọ agụsara mmadụ na-abụ na ịtọ na ịnọ na ngwuru ahụ nwụrụ n'ihe mberede okporo ụzọ nwee ndị bụ na anyị na-aya ahụ amaghị ihe a na-arịa amaghị ihe a na-agwọ o nwere ndị bụ na mareji ha ịnọkịta gị na di gị bi maọbụ nwoke gị na nwunye gị bi ịnọkịta ịkpọ nwunye gị asị maọbụ ịkpọ di gị asị na nkịtị na-abụ mana ị nwere ike ịsị na ihe abụ ihe wu ihe ahụ ọ na-eme na-ewute gị mana ịnọkịta nna asị akpọ ị bụrụ onye akpa asị na-eso ịbịa n'ụlọ ọrụ ebe ị nọ arụ ọrụ akpọ gị asị emechaa ndị gị na ha yi ndị ka mma promoshọn ama eme gị ma ọ bụ ị bụrụ onye na-abụ agbacha ka nwoke ebie ka nwaanyị ị bụrụ onye na-enwe mpịawa azụ dị iche iche ị na-agba mbọ na-eme ka ihe ọma na-eme mana ihe ọma dị eme near success syndrome ị na-ebe akwa arịrị ị na-eje from vigil to vigil agwakwara m ndị mmadụ ndị jere 31st night ndị dịka ahụ na this year we year of abundant blessing but nothing to show for it the year na ha akwado ka ọ round up nwunye na ọ bụ ihe fọrọnụ ụfọdụ ụka ndị bụ na-ejekọtago na prayer houses na-ebugharị anointing water na-ebugharị mmiri na-ebugharị nke nwa na-ebugharị nke ọzọ ụfọdụ ngwuru bịagoro je lụọ ọrụ ezinụlọ kpọọ ndị pastọ bịa lụọ nnọọ fekasịa mmiri fekasịa ọyị lụkasịa nke alụkasịa nke ọzọ ihe na-ebe n'aka na-ebe ụfọdụ ụmụ ndị gbagoro mbọ n'elu gbaa na ana ogewa nwe onye na-ege ya gịnwa na-ene m anya gị onye nọgoro obodo oyibo 10 years 15 years o nwere ike ịnọ tọchapụtara gịnị na-eme ịmara na all is not well ọ na ịmara ịnọgo obodo oyibo 10 15 years nothing mgbe nna ga-akpụboro blọkụ nwanne ịmara na udo adọrọ ị chọrọ ka a gwa gị enwee kwuo na m ya taa udo adọrọ onye ndị kwesịrị ka imerọ maka na onwe mgbe ihe ọma ya achọ ime nsogbu adị ọnya ka nna agwụ ga-agbachi na nkịtị ọ na ịmara na ike na-agwụ mmadụ mgbe ike na-agwụchi mmadụ mgbe ike gwụrụ onye ahụ ọ na ịmara na onye kwechi ya ekwe ịgbachi na nkịtị si o nwere ụfọdụ inu ndị ike gwụrụ na-ara atụba asị na patient dog eat the fattest bone onye gwara gị patient dog the fattest bone maybe na 20th century 18th century not in this 21st century nwanne the dog enwere na the very smart ị na-eche ka patient dog richa wee debere gị the smartest dog will go and eat even the flesh and the bones and you will go hungry yes etago ndị a na-atụ ịnụ dowe anya sị na God's time is the best oge chi ka mma a na-atụ ịnụ sị na ụwa mgbede ka mma ụmụ ilu niile a tụrụ na mgbe gburugburu mana a nọ n'ụwa 21st century now you must be consistent ịdị na-asịrị na-emenara ihe ị nwere ike ime chukọchacha ịgọziri ya gọzie gị na nwazi nke ịma ihe eme ihe ị na-eme ebe ihe ike onye gwụrụ a na-eto anyị ike gwụrụ gị nwanne nke ga-egbomekwa ahụ nke ga-egbome na ọbụrụ ndị Nsụka nke ga-agwụsigo you must remain positive. You must never give up. Giving up is not attitude of successful people. Imagine because of na ihe mgbu niile a ngosiri na ndị ọzọ m enwere ike igosi kịta n'inwego mpịawa azụ n'ụzọ dị iche iche and n'ịbụkwanụ mgbe etu ị nwere ike spend ego etu ị nwere ike enwere ike ịgatabere n'aka onye ga-ekwubiri gị okwu ka ị wee nwee chi dị mma therefore you lose your hope
What is important in life is determination to succeed. 1. 2. Determination to succeed. 1. 2. Consistency is another virtue the successful people don't join with. You must determine to succeed. You must remain consistent. You must do the right thing. You understand? Consistently enough to create results. That is the secret. Most of the successful people, some might not tell you what I'm telling you now. I'm a living witness. I have tested it. I have told you what you must do. That name na alụkwa ọrụ dị n'ụzọ gị. Ọ bụrụ na ị nwetara result etu ị tụrụ anya, never give up. Keep on searching. Keep on working hard. Because n'ụzọ gị ga-emeperịrị. Mgbe ụfọdụ depends on the energies surrounding you. It might take days. Some of their own can take weeks. Some of their own can be almost immediately. Some of their own can take months. Up to 6 months, yes. Depends. Na entities of powers ndị na-adra gị na-atụ anya ihe dị iche iche n'aka gị. Mana o nwere ihe nkọwarụ ndị mmadụ. Na ịbụrụ onye ọdịnala, na o nwere ọtụtụ ihe kwesịrị dị ike eme. Na onye kpọọ mbe ọba ya ọkpọkọrọ ọ bụrụ ọkpọkọrọ. You must remain and inject spirituality and life in whatever you are doing. Si onye ọdịnala Igbo, si ọ bụrụ na ị nọ n'ala Igbo, na ị nwere ike na inweghị ana obi ebe ị ga-eje dụọ ana ngwuru, jee mee go and install your altar. Ebe ị ga-anọ wee na-communicate with the gods of the land, your ancestors. Very important. Ịdị afụ na ndị ụka ọbịa ka mmadụ ga-atụ maka na ndị kwuru na ana m eji ihe mmadụ maara wee mara ya atụ ihe ọ na-amaghị. Ma eji ihe ma mmadụ ga-atụ ihe ịmaghị. Ịfụrụ na ndị ụka ọbịa ha bịa bụ n'ọdịnala Igbo manụ Igbo na-emie na mgbe gboo na ngwuru ọbụla na-enwe ebe ha dọrọ ana ngwuru. Ha na-enwe okwu ana ebe a na-anọ wee na-ekwubi okwu. Mana ụka ọbịa bịara ha bịazie ihe dị n'ọba anyị ha bụgharịzie n'ụdị ụka ọbịa ha bịazie je wube ọlta. Ụfọdụ ebe ụfọdụ ndị ewuwe ebe ya asị ụlọ chapel ebe ị ga-eje kpee ekpere. Ụfọdụ eje ewuwe ebe ha kpọrọ Holy of Holies. Ụfọdụ ewuwe ebe a kpọrọ pulpit. N'ebe niile ahụ ebe ị ga-abịa wee bịa yọọ. Ụfọdụ etuepu ewuwe sanctuary ebe nchụaja. Ihe nnachi olomata afọ ọ bụ na akpọrọ ya. Mana ụmụ ihe ndị a dịbụ n'ọdịnihu ya n'Igbo mgbe gboo. Ọnya ka nna agba ụmụ Igbo ka unu chigatakwa n'ọdịnala Igbo. O nwere ụfọdụ ihe na-eme na ndụ gị ị kwesịrị ọka ịgba nkịtị. Agwanyere onye gba nkịtị chi ya gba nkịtị mgbe ihe anyị kwesịrị ime na-eme na ndụ gị. Nke mbụ na mbụ ihe bụ ụzọ mewe ịgba afa miri emi. Ịgbasịa afa miri emi mata ihe na-eme na ndụ gị. Then you walk into positivity. Walk ka ya bụ ihe anwa na-eme na ndụ gị. Ihe anwa adịrọ mma na ndụ gị ka ọ kwụsị. Ịgbasịa afa. Agwara m na ịgbasịa afa rụba ọrụ dị n'ụzọ gị. Ị nwere ike ị na-alụ ya bit by bit bidogoro na chi na ọchị bụ ụzọ. Ị na-alụ ndị ọzọ nke ị nwere ego ịlụrụ tinye obi ọma tinye ọnụ ọma. Agwara m gị sị gị na ihe ị kwesịrị ime bụ ọ bụrụ na ị nwere ego mana please can you create a time? Call it time of meditation. Call it silent moment. Call it time of meditation. Call it quiet hour. Anytime. Yes or boy. But the most important thing bụ na ị ga-enwerịrị time for spiritual activity. Ị ghọtara ya? Ndị Igbo mgbe gboo na-enwe ebe kpatara eji enwe okwu mmụọ. Wee gwa ndị mmadụ sị gị na ị nọ obodo ọzọ is not an excuse. Na ị nọ n'obodo abụrụ ala Igbo is not an excuse. Ị nọrọgoro obodo abụrụ ala Igbo. Gwa agụgụ m ụnụ gwa ya etu ị ga-esi uwe ya altar facing the east.
jee na video m ebe m kọwara how to set up an Odinana altar n'ọdịnala Igbo. Ekuzigo m ya how to set up Odinana altar n'ọdịnala Igbo. Jee were that method set up your own altar. Ị nọrọgo n'obodo oyibo, set up your altar. Ị nọrọkwanụ n'ebe ị nọrọ abroad, ma ọ na na township ebe ọsọ ya bụrụ, set up your altar. Ebe ị ga-anọ wee na-ekwupi okwu, nkwuchi okwu nke asị oke, ọ bụrụ na ime emewu nke a, ọ bụrụ na ime emewu nke a, create that time nwee mgbe iji ekwubi okwu. Ọ bụrụ na ị nwere altar, remember create that time mgbe iji face east, mgbe iji face east wee na-ekwubi okwu. Nwee particular time, when time comes, you come. May for 21 days you give testimony. Enwere massive testimonies ndị mmadụ na-enye because of na ha bidoro ịga ọfọ for 21 days. Ihe mere ndị ọzọ ya emere ma ọ bụrụ na iwepụta obi mee ihe ndị a gwara gị. Ọgwa na ị chọrọ ka m back ya up, I will back you up. Ọgwa na ị chọrọ ka m chụọrọ aja ihu ọma, ekwuru wee gwa unu o nwere aja anyị na-achụ recently. Aja eji ebu na-achụ aja ihu ọma, ọ na-ebute massive favor. Maka na agwara m na o nwere ihe dị iche na aja eji ọkụkọ wee chụ na aja eji ebunu wee chụ. Ịghọtara ya? Ebunu bụ ihe chi ọkpa anọ. Ịghọtara ya? Gbutu ebunu, you can call the entities of powers that is following the person chụọrọ ha aja ka ụzọ mepee, ka ego bata, ka onye alụtọpọlụ dị n'ụzọ ya. Wee sị chụba aja ihu ma kpọtuo chi. Ọ bụrụ na ị nwere ego, chụọrụ chi onye ụwa aja, maka na chi bụ ụzọ, chi ji oke, and chi nwe ndụ. Agwa m na chi dị very important, mmadụ ịchụrụ chi aja. Kpata ndị Igbo ji wee chụọ inu si na onye buru chi ụzọ ọgbagbuo onwe n'ọsọ. Ịghọtara ya? Chi gị must lead ka ofu. Nke ịbụa, ndị Igbo tụọ inu si na onye nye na chi ekwu na ife adịghị eme ya. Wee tụkwa inu si na ọ bụrụ na chi onye adịghị n'izu, isi na-acha ya awọ, meaning ihe ọbụla, nkata ọbụla, any negative energy ọbụla na-achọ imetụta gị, if your chi did not conquer, did not say okay, you deserve to experience this negativity, it will never work. Your chi must sign that you deserve no mpịawa, na deserve no mpịawa azụ. Ịghọtara ya? Campaign tiere gị under picture. Ọ bụrụ na n'efuru n'ibi na ya dị, onwe nwatakịrị na-awa ọfụta ụtụtụ ọbụla okene gị ọfụma, idunye ya ozi, oje ya n'obi ọcha. Onwe nwa ụbọchị ịpụta wee fụ ka ya na ndị mmadụ na-enwe challenges. Ị ga-apụta kwụsị kere ihe dị ihe ahụ, agwa gị ọ iburu dike nwata n'isi, setụrụ ọ dị mata. Maka ihe na ya nwatakịrị a na-ekwu maka ya bụ onye ijiri egwu ọkwa eziokwu. Etu ahụ ka ọ dị gị na chi gị. Ọ bụrụ na iwe onye na-emeta chi gị mma, o nwere mgbe chi gị ga-anọ na mmụọ a na-ekpe gị ikpe. O nwere mgbe chi gị ga-anọ na mmụọ gba nkịtị mgbe ihe mgbu na-adakwasị gị. Maka na chi gị bụ ya third eyes, chi gị bụ anya eji afụ ụzọ na mmụọ. Gịnị adịla mma ihe chi ime gị ọsị mbọdachie, mana ihe adịghị. O bụrụ onye agbọrọ chi gị, ị chọrọkwa ịma. Onwe mgbe a na-ekwu okwu na ya abịakwara nwa azụ ka ọnụ ife ka ntụnye ya ife, ọ sị gị mara ihe unu eme na ntị ya ra n'ife. Ị ma na chi gị gbakọdoro gị azụ. Ịghọtara ya? Ọ ihe ndị a ka ị kwesịrị ime. Imecha gị na chi gị dị na mma, atụzielu gị aja eji ebu na atụchụọrụ gị aja ihu ọma ka idebe ude. Maka na ana m ekwu na adịghị ka ibe ọ na-agụ akwa, na-asị na what you don't know is only a mystery to you and not to all. Aka m bụkwa onye nke gị, Eze-Ana Ugochi tubelu Oraifite. Anyị na-akwadokwa maka mmemme iri ji. N'ọnwa iri ji ka anyị nọ n'obodo mba Oraifite. Anyị na-eme mme na asala adala. Otu ụbọchị mma akọwarụ na ihe bụ asala. Ihe ọ pụtara bụ na onye ọbụla na-ame n'Iberia Oraifite taa ama agba egbe. O nwere ike nsaịdị bụ ụnụ nwee ihe ụnụ na-agba ya, mana be anyị na-agba ya asala. Otu ụbọchị mma akọwarụ gị the meaning of asala. Na ihe m chọrọ ka m kọwara tata bụ na anyị na-akwado maka iri ji na Eze-Ana Ugochi tubelu Oraifite. Aga m eri ji na Septemba 18, ọnwa na-abịa, 18th of September 2021. Ọ ụbọchị Eze-Ana Ugochi tubelu Oraifite ga-eri ji.
come one come all ọ nnukwu ụbọchị anyị ga-egbe ụbọchị m ga-ewepụta obi wee gụọ ọrụ ndị mmadụ ọfọ n'ọnwa aṅụrị dị ha ọnwa ngozi oge eji eri ji oge ihe ọma ji eme anyị ga-agụrụ ndị mmadụ ụfọ dị iche iche yours go ezumezu mmụọ ndị anyị na ha na-arụkọ ọrụ na temple the elemental beings and entities of powers na mmụọ na-apụ apụ ka ejegoziela anyị ndị enyi anyị na ndị ikwu na ibe anyị ọ na 18th of September ka ọ ga-adị mee then concerning the living house of Eze-Ana Ugochi Oraifite ngwara na nga na-enye unu update here from time to time. On the 14th of September ka ọ ga-eme the exactly 2 months emere our foundation. On that 14th mme setala ụnụ the ebe anyị ludebere the ọrụ na-emove very fast anyị na-achọ ka anyị lụchaa ya on time if possible a month or more before mbọsị a ga-emepe ya bụ ụlọ bụ December 1. So na 14th of September a ga-egosi ụnụ the house. Atụrụ m anya na by that time na anyị nwere ike ọ bụrụ na emesigo the roofing then ewepụtara ụnụ the video ọ bụrụ na emesibere mgbe anyị ma nọ ya nọ in progress that time maka na ọrụ na-aga everyday eziokwu na mgbe ụfọdụ because of rainy season enwere ike nwee little delay but ọ na-aga etu o si wee kwesị. Gị nwe onye Igbo na-ege m ntị o nwee ihe ọbụla m kụzi taa gbasara how to break up yokes. O nwere ụfọdụ family ụfọdụ ọbụla na-enwere abụmọnụ dị na ngwuru na-enwere ike ọnwụ na-emewuru nwaanyị bịara ije di maọbụ na-emewuru nwa ọgbọ o wee place course maọbụ na-egburu mmadụ na ọmgburu ebe egburu mmadụ mgbe gboo maọbụ na ọmgburu ebe mebiri ọfọ mebie obi mebie ihe ọdịnala ọpụtara ọbụ dị na ngwuru o wee na-enye nsogbu. O nwere ka esi break ma abụrụ m ya ọtara ya then ngwa nọ ndị nwere course o nwere ka esi break the course. Ọ bụrụ na ị na-enwe experience mana family gị na-enwe experience ụdị ihe dị etu a send alụ message na 08057837672 WhatsApp ma drop one voice note aga m enyere gị aka. My vision is to help people live better life. Ya gazienụ.